E mere mmemme a na mkpụrụ ụbọchị 13 ọnwa nke isii afọ 2021 a. Kire ka unu fọzie ụmụ ihe megasịrị na nkeji ka anyị ga na-ewetara ya unu ka unu wee fụ ka ndị Enugu ji kwụrụ chimchim. Kirenu ya. Ka anyị Igbo dị mma. Chief Francis No. Mba, mistake. Francis apụta ka gị sa. Francis pụta maka iwe amaghị. Biko ewe n'iwe o. Ịma na Igbo ka anyị na-asụ ewe n'iwe. Igbo mbụ nke ebe a n'ụlọ. Gbam! A na-akụrụkwa aka ebe a. Teta golu n'isi mmiri. Ana m ekene Igbo. No. Ihe a ịhụrụ bụ ọdịnala. Ọ na-adị mkpa ka onye ọ bụ na ọ hatara mara n'oge. Ihe a ịhụrụ bụ ọdịnala. Achịgoro ụmụaka m n'anụ nwa amaghọ. Anọ m n'Ọnịsha 1971 na-azụ afịa. Oge ndị afọ Ọnịcha bụ mgbe a na-awa foundation of Boringo Hotel. Anọ m n'Ato Plaza Hotel mgbe ahụ. Ọmịwata jepụta nwa mụrụ m na ọmịwata. Nwa agbọghọ nke na-ewu ashai n'oge ya. Fem ya ji osu ọkwa ọdụ. Kedu ihe m na ebe anyị? Ya m na-ele afịa, ịhụrụ afịa m na-ele. Ụzọ ya na-abụ ọ jụrụ m ọ dịrọ na that restaurant. Mo ṣe ọdún kò bá wa. Eṣùkòṣù ma ọ dị efi n'isi efi na mmụọ n'obi na-ere. Asụmdi aka egwa m mgbe e fụtakwara. Ndụ egoro ya ọ dị efi n'isi efi. Mara m na ọma nte. Ọpụta wee bute banana ha otu a na mbegara n'otu agbachara dị na bọtụl. Mgbe m na-ebutere ihe a ihe esitere ubio ya aka. Mbụ onye ngozi. Na ọ bụrụ ọrụ mbe ya. Cheke ekwe n'ọrụ m. Na m na-achọ ọrụ m. Sị m na-achọ ya. Sị m oke. Ọdụ 14 days nye ga-abịa ebe a. Ebe ọ bụ na eyinyere m ọrụ mma amaghị ya. Amaghị m ihe na-eme. Ana m azụrụ ọrụ m afịa n'azụ. So, mgbe o ji chọọ ịma si ebe a ruo dịka ebe mashin dị a na-eru n'ebe ya tụrụ oyi ya. Ka nnekwutekwe ahụjikwa m. Ewo nwoke a kebe na-akpa ngịga. Nwoke a bịakwa ịgbara m ama m na ihe bụ onye mụ na ya na-ekwu. Nwoke a kpa akwa ngịga ọ na-akpa. Ugboro na mgbe o nere ya n'azụ nwoke ahụ wee tọgba ngịga ahụ baa ya. Afta ka ọ fụwara. Ọsị m njem. Ọsị m na ahụ gị. Mgbe ọbụla m na-egodo ihe m ji esi ụkwụ anụ ọdụ ya mana a na-eche dade ọ bụ eze nwaanyị bịara ya mụmaara na magwa nnọchi ya na-abịa 14 days mụmara ihe m ga-eseturu ndị a m seturu kwe ya esi ebe a na m hụrụ oji mmiri Ọnịsha ọkpọ m abịa nche m ọchị m wee kpọọ n'ebe mụ na ya nọ ya na ana m eje travel mee anyị mere m cheki ya na ego na ọ bụ tupu mee ihe nwata nwoke wee gụọ ego ihe m na-abịa nọ ka ọ chọọ ọnụ m bịa abịa nọ so emegidekwe mbịa banye ọrụ oyibo husa mgbe anyị civil defense rụọ ya 28 years abakwakwuo ya ụgwọ waịrị ntụpụrụ ebe a efetu m kwuo ya ụgwọ anụmachi ọga ka ego n'ike anyị ego m ego nke m achị m ya na-abịa manye ego m ego a emekọtachi ahụhụ ọdụ ya to bank mbịakọ bank ga-achị m oke gwa m bịa echi ọ bụzi okwu onye ya anụwa mbọ okpopụ ihe chi ngene ncha ya chi m na-abịa nna je mara ihe na-eme ọ bụkwa m gbasiri ike
ọ bụkwa na mụ dị smart but mụ na-abịa nna m n'ọtụtụ ihe egwu na-egugo m obodo maka chọfta ọ bụzi nwa agadi nwanyị onye kpọkụ ebe a ihe mmadụ dum wee bịa na be ọ na-asa abụ ojebe kpọkụ so ị na-ene nwaanyị a ị na-emere ebere mana ọ ka nọ ruo taa so ọ bịazie ọchịmeze ji ma ekpechego ụka a na-ekpekwa ụka maka na onye na-achọ akara aka nje ebie ọ bụrụ na m ekpechego ụka m jee ụtọ ọjị ugo tọba ebe a ma ọ bụrụ na m atọgbaghị m hapụkwa ọ bụkwa be ka m bịara njiwe ebe a na-ere ọjị ugo nchi ya ga-ejikwa ego mee ọchị m wete 200 naira 200 naira tọgba ọchịwa ụmụ ụmụaka m na ugwu ọchị m na ọdụ ọdịnala ka m ga-eme m na-ekwe nze kwụrụ n'ihu gị ọchị m na-echipego nze ahụ mana nze ahụ ka nọkwa otumi m na-ekwe ọhụọ gbara ọkụ ma ọhụọ ahụ ngwu gbara ọkụ m na-ekwe ngwu ahụ ka ọ nọ otumi were wuo bụsara ha ka ihe a mụ amaghị ihe m na-eme achị m Chineke biko chi ọdịnala biko mụ amarọ eweftere m ihe ahụ 6 years na-eneji ngwu ahụ ka o furu n'ala ahụ mụ amarọ ndị a na-agba ewekwere ụmụaka je were esicha ihe gbujie asị m ga-egburu ọkụ ma ọ akwụ mmadụ egbuchikwana ọzọ so alụkwụsị biko ana m ekene Chineke duru unu n'okporo ụzọ wee rute ebe a na-ekenekwe Chineke gaga iduju unu n'uhu na anarịche so obodo m aghụghị anabatara m society ya